ndewo nụ ndị be anyị daalụ na ọ bụrụ na di gị nwe esi nri nwanne m golibe n'iligo ka bọs o nwere onye dị lọki ka gị nwa jidesikwa anya ike maka ime anya mpe ka ọ gbanarị gị tagbuo onwe gị n'afụfụ maka ọ bụrụ nwoke niile ma esi nri nwoke na-esi nri dị mbọ ịghọtago so abata mbe ofu onye ofu mbọsị di ya na-esi nri na-azacha ụlọ na-asacha toilet na mba UK ahụ wee kụkwụ aka m wee nọrọ kpọnwụọ wee si aha kedu nwunye gị wee fịa ka ọ nọ na-enene TV wee tụgba aka na ọgba wee kwanyechie mvọ kwanyechi ihe niile wee na-enene TV di ya na-eje ozi si ha ihe nke ọ dabazikwa nwanne m ọ dabagwo ikwesịkwa ndị na-eme ofu ihe di ga na-eme ofu ihe ijiri gbara olu ịgbatara ya olu wee na-ajụ na-asị nwoke nwekwara akwụkwọ wee chọpụtakwa na o nwere akwụkwọ nsị gịnị na-eme maka ọ bụ ndị enwere akwụkwọ na-agba ụdị oru a fagbakwala ndị ọcha oru agbakwala ndị Igbo maka ụmụ nwoke ndị Igbo ọ bụ ndị ọcha ka fa na-emelu ụdị ya nya fapụta fa na-azacha na-esicha na ịmago na-asala fanara asala ya ụmụ nwaanyị Igbo ka ezi ka nwaanyị Igbo si wee nọlụ like this wee tụgbuo ọkpa na-enene TV di ya wee na-esi nri na-azacha ụlọ na-efiche toilet wee bịa wee kụkwụ aka wee chee nọ ihe egwuregwu wee bịakwa mbọsị ọzọ wee bụkwa disentin na-eme na-amụlikwa achọkwa m ka ọ bụrụ m bụ onye na-asịfa na ka fasi ga-eme wee si di ya ha nwunye gị ga na-adị happy mgbe niile andị ọ ga na-enyekwa ibon gị ọfụma nya bụ ọ ga na-enye ibon gị na uchichi luo na ọ ga-eji ibon gị na-emelute gị arụ ọmansị dị na ike gwụrụ ya maọbụ na aka jiri maọbụ ukwu na-egbukwu ya ma ike gwụchara ya ọ sị ha rapụchakwa na ọkwa na maka asa ike ọ na-esikwa nsị a what kedu ihe ikwuru ihe nke a what nsị ha nwaanyị nke ga-emegbuchezi die n'iru megbuo onye n'azụ megbuo onye n'iru megbuo onye n'azụ wee sị ha ọkwana ya chọkwa m itinyere ife ọnụ ọkwana ya ka die bịa wee ka m fụrụ die kịta ka ọ na-agafe wee na-ajụ ese nwunye ya maka anyị esigo ebe ahụ wee kwapụ o wee sị na fa agbasagokwenu mgbe tere aka nsị a ka ihe na-esezi ọ sị nnọọ nwunye abụ amala emeta ọnwụ nwere ihe o melie ka o meti ọfụma ọpọ n'ihe niile ahụ ọ na-eme andị enyego m nwaanyị ahụ ndụmọdụ si ya ijikwana di gị igwu egwu ịma nweta nzikwa onye dịka ya so ọkwana ya ọ sị na fa agbasagoli ọnụ nwaanyị ọzọ si na o nwere akwụkwọ ọ na-eme ka o nwee ka nwunye ya dị happy ka ọ dị happy mana happiness a wee kwere abịa o wee sepụ isi si ha so wee na-akọlụ m wee na-asị nwunye ya ozugbo ọ gwagokwelu wee jee n'ụdị ọzọ andị o si m na ihe o jikwa eme ọ maziali arụ ịma na onye mebe asị ameli gabazi ọ si nwunye ya mụrụ ụmụaka 6 nke mbụ ọpụreshọn nke abụọ ọpụreshọn nke atọ ọpụreshọn na ọkwanụ na nke mbụ ọmụ o wee mee ọpụreshọn nya arụ na-egbu ya o wee bụrụ ozi n'isi andị na mama ya na papa ya zụrụ ya ọfụma zụsie ya ike ọma esi nri ọma eme ihe niile ọkwana ya ka o ji na-emezi nwunye wee rapụzi alịa and ọfụzikwa na nwunye ji ọpụreshọn amụ nwa so ọ magoli arụ na ọdụ ọzi ya ka ihe ọbụla na ọ na-emekwa ya with happiness mana nwunye ekwere kedu ihe a na-afụ ya ụkwa na-adalụ ndị amara ata ụkwa na-adalụ ndị amara ata ụkwa o wee sị na ịfụzia obele nwakwa bịa mbọsịa ka o jekwenu na-anụzi anụ na ọ na-anụ n'akụkọ na omeligodi ihe a na-ese okwu ọsịa ọhịa ka ị na-eme di gị nke mbụ ji wee gbanarị gị nka nwanne m ụmụaka 6 ka ị rapụrụ wee gbapụ di na ị na-anụ di na-anụga gị onwere onye ga-adị ka nshọtụ onwere onye ga-adị ka nwoke ma esi nri ime isi enyi ime isi ga everything ọ bụ nkịta nwaanyị azụ so ihe na-achọ igwe unu bụ inweta nwoke ma esi nri iligo ka bọs and ihe na-arapụkwali anya onya mebezie nye ka oru unu ga na-eme ka egwu na ama ọ na-esi ịbịa na-akpachali ya ugwu na-esu ya ose na-ebili ya ọkụrụ unu na-akali ụka ọ bụrụ nke ije wee tụgba ọkpa wee na-enene TV ị na-enene ka onye ị na-enegbula onwe gị kedu ka nne na nna si wee zuo keke ka obi si kwe gị nnọọ nshọtụ ịdụ nnọọ ezigbote nya abụrụ
ịdị nne ezigbote selfish bụrụ ezigbote nwaanyị ịbụ ajọ nwaanyị o mere ọfụma wee rapụ gị jezie buo ibugo nkwụ ị ga-egwu ngwọ ka ị nenezie enyi ọ dị mma and onwere ihe nwoke alụzu ịmụtagolie ụmụaka 6 nwoke na-atọ na nwaanyị atọ so nwanne m nwoke ime isiri anything na ọ bịa lụzu ọ ga na-agaghalị nya bụ nke a jiri enweta akwụkwọ kịta ọgba anya bullshit ọ na-agaghalịzi onwere nke elu aka na elu aka onwere ihe o ji alala ụlọ abalị oke gata okwoli aka ngwele gata okwoli aka otolosuta osụalị ama gbapụta osụalị ya onye pụta ụkwa anya aka nwoke osia ọnụ nwaanyị nkịta nke echi so gbasa dị ya osi anya chido ụmụaka 6 ọ gbasa dị ya kedu ụdị ọ bụrụ na m afụrụ n'anya mmadụ adị na-akọ ụdị akụkọ maka agwakwa m ya oyi gị agwa nga agwa bụ ezigbo oyi mana oyi m aka m agwakwa gị ịma na ọ bụrụ ezigbo oyi unu afụ gị so ihe nwere dị mma ịgbadi anya gbadi ezigbo anya maka omefuneri gị ịfụrụ na ofuneri gị ndewonu ndị be anyị daalụnụ nye na anyị akala efunanya ma kesakwa anyị ka ọ dị na mgbe ọzọ